nna ya. Ị ma na obi m. Nsị. Onye maka nsị gị adị n'obi m. Ngwa, nsị onye m onye. Onye maka nsị onye m onye ya adị n'obi m. Onye ka ọdọlọ. No. Give me my money. Hey, give me my money, Joe. Give me my money. I'm going to the boss. I'll give you now. 500 naira. It's just 1 more now. It's better you release me. Just have to go to my first. Now what for you? I'm about your money. I am on your money. I'll give you your money. Whatever you call your name, I'll give you your money. It's not going to be 500 naira. 500 kids. What for you? It's not 500. Chalo. I'll go 500 naira. Teresa. Teresa again kin enyu. Ogbanjo na emezi. Ndo ya onnunu. Nnunu. Nwanza. Nwanza edekunu ka nwanza nwa. Nwanza kin enyu we na emecha kota. Anna like nnunu. Especially nwanza. Oh. Mana onye bịa like ihe nya na ya dị ka kofu. Oh. Afugokwo m nwanza nwa. Bibiya. Oh, ị ka agwanụ m na odo nza aka na. Hey, ya ka afụ ọ na-ata afụ. Ịkọrọ na afụ ya kwatawa afụ taa. Ngwa ka nchụtara ya nni. Nchụtara ya ọbụrụ mkpụrụ ọka ka ọ taa. Hey, nwanza. Hey, we. Nwanza. Hey, if that over not aka ma gba nwa ariri kita. Nyawo. Obeche no nubi m na anyu nshi. O no nubi m na anyu nshi sim no nwanza. Nya no mego gi nyo ihe niile. Ye ni woto no gi nyowe. Hey! Reme. Hey! Oh! Obeche ya adịba. Anụ gbanata na echewo nta. Aka m agbagiriri ka nchikịta. Bịa, Teresa, bịa ebe. Teresa. Bịa Teresa. Obeche. Bịa. Okay, bịa. Ogene. Ebe ka idebere obi gị? Ogene. Eche no mongas. Ikwu ogbu ka mongas. Akwa ifuru nwoke a. Nwoke a na-emekpa mmadụ ahụ. Nwoke egbugo. Igbo nwoke egbugo m. Ifi ọ dị ka ihe na-ama. Igbo. Ncha enyo nshi. Na mongas. Nchi enyo amere. Na mongas. Mmeri nni. Na mongas.
nnukwu ahụ Mongas. Kedu ihe mere nwoke Igbo biko? Nwoke bụ nwa mmiri tọgbọ iko. Onwe dị ihe nwoke a na-eme. Onwe dị ihe ya bụ nwoke mere gị. Gị fụ ụdị ọsọ nwata nwoke a kpere na nrọ n'abalị. Chineke! Igbo. Nnarị Chioma ajụ nwa. Ife nka dịkwasịrị. Ọkwa onye anọ n'elu. Mana ọkwa ifuru Mongas. Nwa anwa were anya nweta nwata nwoke a adọsa ntọ ọnya akpụkpọ. Eso! Mgbe nọ mụnwa bụ Igbo. Nwete Mongas, ndọ Mongas akpụkpọ. Chineke! Eso! Nseri anụ ya, nye anụ mfe nke enigwe. Go! Mgbe na mbụ Igbo, nwa anwa nwete Mongas. Mba dị akwụrụ ewu nweta Mongas ndọrie ka anụ mma gba n'ọmụ bụ Igbo ọgụ bụ Igbo ị na-agba na mana chekwuru mgbe a na-eji ekwu eteka oge nkwere ike ọ bụrụ na n'azụ ebe a mma gbalịa fim okirie okuyọta fim okirie Igbo na Mongas wote mụ na keza ya dị ọda dị n'ime ọfịa Eyi gị nwaanyị a. why Mongas wee jide mụ wee mee m isi abụ okpu jide mụ kọtọrị amụ n'ọnụ wele m mee Asị m gị na nwoke a na-ata amụsụ. Asị m gị na ọ na-ata ka otu o siri mmadụ na gị na eyi gị nwaanyị nọ n'ime ọfịa. amarọ m folofolo ebe ọ bụ na ntị ha n'isi Mongas atụọ dan nke aka na-ekwu o jọda de ọkwa yi maka ochi adị na baya ọkada ka ntụọ n'ogbenye akwụghọta jọsọ ka m vu m kwee like this nwaanyị tinyekwa arụ na-ekwe Mongas ochi ebe ochi gụgba m ọ na-aka ochi buru mgbuchi elu ya ọkada Onyi iletara nwoke ahụ dịka ihe ejiri chụọ aja ofulu gị bugoro onye ọkada ị na-ene isikwanụ mmegene nwanne wo ya dị n'anya ka ezi na nwa ya ajazi mmegene ka nka na-ekwukwe nke ahụ the height of it all nke a na the highest nke Mongas ji wee finish em na ka ezi jọra dị ka mbụ nwa na ịmago na baba ikumkum na mụ awata wen ka mbụ nwa na ọlụkwa Mongas amara eme bushi na ọtụọ dan ihe ọzọ bụ fire ndị anyị mụ anọ n'ọlụ eji m ọlụ mana aka nchibulu bọket rọshia tụọ dan wete hope n'ọkụ na-agbakwanụ mụ anyị fụtazikwa ebe a ọ na-adị aka ọ na-etizi ndị mmadụ na-ede faya na okwenchigo ọkụ ekwenchigo na ekwenchigo isi anwụkwa nwanne agwara gị na nwoke a tara ezigbo anwụ chi ite na-egwuregwu amarọ m nwoke a amarọ m ife na-eme si nwanne ka ezi amaka na akpara ya Mongas ka o ji eme n'ihe a nwanne ifere aka mgbele ara ya aka elu nwanne m obuda ya mma apịawa ya isi ahụ nwanne ahụ ga-amụ ya jiji ebunigo m aka m dịkwa n'elu nwanne adịghị ebutu ya ọchị anụ mbutuo ya nna asị m gị a ga-esiri Mongas mmiri ọkụ nwanne aha ya Mongas nwanne a ga-apịa ya gas n'anya ị hụrụ gas a ga-apịa ya gas obi ya glaasị ya na laughing gas nwanne obecha akwado adị uche ya laughing gas ọ na-agwụkwa na ngwọta nwanne were akwene ya anyị afụ na Mongas
ọsọ. Ana m agbaka nchi. Mọga, anyị da mere. O ji. Nyọ. Nekwu ukwu akpụ m biko. Bịa. Ta. Bịa. Gono. O nwere ego na meba. Gono ibe ọ bụ na ka na be. Anabe onye. Amara m ka na mụ dị. Ego na ha ọ bụ na ka na ha. Ọ bụ ha na mbụ ya. Ọ bụ na ka na be ndụ. Anabe onye dị. Ọ bụ otu ka na be ndụ. Chenye ya ha. Iji akwụ gono. Ama m ka be. Ibe ahụ nwa jike anyị na-eme. Ọkwa nwa jike anyị na-eme. Ka gono me. Ezebe ga agba atụma gị ụjọ. Asịkwa m ọdụza maka. Vọfụtanụ. Dị na-eme nwa. Agwa gị. Hey! Na anwa m. Hey! Ezi na anwalụ m. Chimo. Mana ihuru onye dori ha. Chimo. Ihuru edori ha. Echọ ya hụ ncha. Ọmụ ka ha na-anwa. Na be m. Hey! Na be m ka m nọ. Na be m ka m nọ. O nweghị ihe ya eme m. Agwa gị. Ịhụrụ ya? Ịhụrụ akpụrụ ọgwụ a? Onye ọbụla doro akpụrụ ọgwụ a ya bịa echi. Onye ọbụla ya ebu ụzọ bịa na be m ebe a. Onye a doro ya. Ya wee mụ na ya. Ọ ga-eso. Ije ha bịa. Ọ kakwa mma na aka bịa na maka ịbịa ma na ọgụ mmiri. Ị ya bịa na bịa na ndị anwa m. Na ndị anwa m. Kedu na ife mmadụ mere nwoke a na-akpọ gaasị n'obodo a biko? Mụ nwa bụ onyi ka ọ nechala ya filie na oyi ejiwe na-eme ya ụmụazị. Mma anyị kwu ya nke onyi krepụtụ. Mma anyị kwu ya nke onyi krepụtụ ọfụ n'anya. Ọnụ kata ọ na-ezuzugharị. Where does it come from? Onye ka ọ chedo n'ọbụ? Nsogbu adịrọ. Oh yeah, no from you, yeah from me. Kwano again. Nkia na-efife ahụ. Ekwensu akpọla ya ọkụ taa. Ọ gị nwa ka ekwensu kpọgburu ya ọkụ. Chere ka mma ife ncha. Ị ka dị ndụ. Ife ncha ịgwa gị bụ ifuru ụta anyị na-elugharị n'akụkụ oyimoyi. Nne, ị akwụsị ya. Onyinye onye ka ị na-ekwu? Oyim nke mụ na ya na-akwado ime wedin n'ụbọchị eke na-abịa abịa ka ị na-ekwu maka ya. Ka m gwakwa gị nke a wuru izizi n'ikpeazụ m na-aga n'ọnụ ụzọ. Iwe kwụsa wee na-akọgheri ihe anyị na-akọgheri. Ụbọchị ahụ Chukwu ya akpọja ya akpọka. Nwa ya ọla ya amaghị. Nwata isi ya adapụ n'ala ya afụlọzi anya. Anụ ọfịa. Wetewere aka iji amụla nwa ka m fụgoro aka nwa na-eji amụla. Hee, nna nekwe na nwa atụ a. Ife nchọrọ gị bụ ị na-atụgharị. Ọ ọbụla niile ị na-atụgharị n'obodo a bịa ebe oyimoyi n'ụtụtụ maka na m ga-eyi gị egwu. Kọnsị ebe a kwụ ọnwere ife ya eme. Ọnwere ife ya eme anụ ọfịa na ịka ọ dị. Jụkwa ese. Azụ mkpọ. Ọbụrakwa maka na azụ mkpọ dị ka ya. Ọ na-ene owu kwa amamihe ọ na-ene owu. Ọ ọbụla sọrọ na-ene owu nwoke ya ụka obere ọnwụgwọ ife ọ dị adịkwa ọbụla ebe ndụ zere. Ọ nwụrụ pụọ kịta ọkọzi amụ na ya. Na n'ihe nna agwa gị. Jiri oyimoyi zeelu m. Jiri oyimoyi zeelu m. Jiri ya zeelu m. Na n'ihe nna agwa gị. Jiri ya mee gịnị? Zeelu m ma shawo kọbọ. Iti iflo ka ọ dị. Azụ mkpọ. Ị bịara abịa. Ka m nwetakwa ya gbajie. Ị bịara abịa. Mee ka ọ dị ewu. Ha! Mee ka ọ dị. Nee ka m gwa ya ụbọchị obere oge mụ na oyimoyi eme wedin. Oyimoyi amanụ nata gị. Itikwara etikwa. Amanụ ife niile dị na iflo ka ede. Iflo ka ede. Ocho, ashawo kaba. Nebody ka ọ dị. Anụmanụ. Mgbe ọbụla ọgụ mama kọrọ a na-afụchakwa ụzọ ike. Oyimoyi amanụ nata gị. Ka m nọ n'obodo
obodo a ịmadụ onye mbụ m ga-agbaji gị m ga-eyi gị egwu m ga-eyi gị egwu onye na-ebe a Mongas. Ekwan. Agojogo. Arụra maka asị ka m bịa nete gị maka nkata m na gị kpa n'oge gara aga. Ịma na ebumnobi m bụ ka eme ego isi ndị ụmụ okorobịa obodo Anya. Anyị m sị ka a bịa ka anyị hazie ka a mara otu a ga-esi. Anyị njibe abụọ. Anyị njibe. Mba, okwu ị bịara kịta maka m na-ewetara gị ọjị maka ihe ikwu. Nke izizi na-ekwu dị okwu, m na-ewetara gị ọjị. Agojo nke izizi na-ekwu okwu ka mmadụ. Anyị ọ ga-abụrụzi mmadụ wee sibe mmụọ mmadụ ka anyị adị mere onwe anyị alụsị apịrị apị. Onye wetara ọjị wetara ndụ. Ọjị anyị ga-atọ ọjị a tata arụ isi ike, tata udo, tata ịfụnanya, ka anyị na-enyere onwe anyị aka, ka anyị ghara ime onwe anyị ife ọjọọ. Ife onye chọrọ ime ife ọjọọ gwa ya ya eme n'ife ọjọọ. Uwe ebukakwanụ ọ ya abacha anyị niile. Anyị tacha ọjọọ a kịta udo ga-adịrị anyị. Udo ga-adịrị anyị. Ebumnobi m gbasara gị nwa ka o mezuokwanụ ka eme ego onye isi ụmụ okorobịa n'obodo Anya. Ọ ya aga. Gịnị bụ ha? Ọjị. Ya bụ ọjị. O wefu gị. Ọ bịara igbu m ga-egbu onwe ya. Ị chọrọ igbu m? Ihe egbu onwe gị. Ihe egbu onwe maka ọ bịara igbu m ga-egbu onwe ya. Ọ kwefu gị. Ọ bịara igbu m ya egbu gị. Ọ ya egbu onwe ya. Ọ ya egbu gị. Mụ ka i wetara ọgwụ ka nta. Ọjị dowere m ka m wetara. Ọjị dowere m. Ọ mụ ka ị na-agbatesiri anya. Nke mere arụrụ gị ọrụ nọ nke aka. N'enu gị. Mụnwa ka iji ọgwụ chielu ọjị. Mmemme gị nwa n'obodo a. Echelu gị ọjị dowere na be m. Ọkwa ife m ga-eme gị wụ mme gị ife mmemme gị onye na-ajụrụ gị ị na-akọrọ onye ahụ. Ife m ga-eme gị. Ị na-agbanyere m anya ka bọsụ ji nwere accident. Ọ bịara igbu m ya. Nke a ka bụkwa nke obere. Nenu bịa ka ịtụ ọjị. Ịhụkwana onye wetara ọjị kalenda. Ịgwagburu onwe gị na ọha ọjị. Lee ka anya adịghị oke apụrụ isi n'ala. Mụ ka ị na-agbakesiri anya. Bịa ka ịtụ ọjị tagbuo onwe ọjị a gị ya atọ ọjị a taa. Ị ya atanata ya. Onowu ife m ji wee kpọọ oke ahụ na m amarakwa ife m mere Mongas. Eji m n'aka Mongas ka mmalụ ka o si eme maka nkata anyị kpara ụbọchị gara aga ka mara otu anyị esi wee hazie ndị ụmụ okorobịa anyị. M wee rụzikwa o wee sị m chee ka o chielu m ọjị nso si n'ọdụ m na-echekwa o bute efere ọjị o kpuchiri ya ekpuchi ka m kwupe efere were ọjị ife m pụrụ fụziri ọgwụ ekechiri ekechi n'ime efere. Nsị kezi ọ chọrọ igbu m ka ọ gị na nwata m ebumnobi ya mere o ji were ọgwụ chiere m ọjị na be ya. Ya ka m ji sị ka m bịa gwa gị ka ọ nọ n'iru ka ọ gwa gị ife m mere ya na m aghọta ahụ. Mongazi nke o ji omume dị ya otu a ka esi eme na be ọjị ka ị chọrọ inye mmadụ ọ bụrụ ọgwụ kekechi ị chọrọ igbu ya. Ka isi eme ọjị ka m chelie ọjị. Ịma na apụta m akwa mụ na akọghị m ụzọ apụta m na be m mfụzi ka be m dị be m na-emechezi nsị mbanye chelu na o nwere ife na-eme onye ka m galụ ga-abụ ana kpọpụta nsị ifulu onye dowere ihe a
na onye dowele ihe anụwa na ọya anachite azụ anụ ọnya ya bụ onye izizi ya anachite azụ ka ọ bịa ma mama ngo ị na-afụ ya na ọya anachite azụ ka ọ ma mama ngo and ka m kwuchele ya na onye eze bịala be m bụ ojongo nga weta nya bụ ife tinye n'efele ka m welu cheli ọjị mana oge ojongo bịara na be gị kedu ife iyi ejije wepụtakwa n'ife ha wee meberi ọjị lekwanụ m anya o ị chọrọ igbu oge ojongo amaghịkwa m nke nọ n'ime akwa ọkụkọ tabiri nwa ọkụkọ ntị amaghịkwa m o jụbakwa ya o ife imere ọmaka ọhụụ na ọmaka mana kedu ihe a chọrọ ife nwere ọjị nwa ejiri m ọna ihe akịrị katara nwoke mmadụ ị chọrọ iji egbu ya ka ihe ijije tilie ya na ọjị ịmalife ya eme ọ bụrụ na onye mere ife a nọ na bịa ebe ọbụla ọ nọ ọdabiri ọnọdụ ebe a kịta ọdabiri ihe a na-eme n'ebe a na beghị kịta mkpamkpawa onye ọbụla bụ onye nri nya dabiri ọ bụrụ na bịa ka ọ nọ nya dabiri na bịa ọ bụrụ na ọ nọ n'ebe a ọdabiri n'ebe a anyị ahụ ọbụrụkwa ihe anyị emebere ihe abụrụkwa ife ihe ụmụazị ọ dị mma ọbụrụkwa ihe ụmụazị ọbụrụkwa ife anyị eji gwu ego ono wofe aka na nke ahụghị ụmụazị eze bi n'igwe nekwe ndị si na ya gee ntị ife nchọrọ ịgwa gị kịta bụ efuru ife ị chọrọ ime ọfụ ị chọrọ ịgọ o nwere otu ndị mmụọ sa gị ije ha gbagọrọ agbagọ ọkwa na-agụ ị na-eje chọọchị ana m eje chọọchị ọkwa ị na-ekpe ụka mụnwa na-ekpe ụka onowu ị na-ekpekwa ụka ka ezi ife ahụ anyị mụtalụ n'ife akwụkwọ nsọ kwuru akwụkwọ nsọ si mmadụ mejuọ gị gbaghara onye ahụ mere ihe ahụ akwafu n'ọbara hapụ chukwu ka ọ bọọ ọ ihe mụnwa na-ekwu ịghọtara emena ihe ya eme maka inwe ike ime ife a ọ bụ na onye ife a ga-egbu bụ onye nọ gị n'arụ ife ọdachi mere ka a na-asụ ọ bịara gbu m gbuo onwe ọsị na m bịara ịkwafe ọ bụghị maka ama na ihe chere ụdị ojongo na-emekwa n'ụdị ama na ihe mere ụdị ka ngọtọfụ agọna ife a m na-agwa gị bụ ife ikwesịrị ghọta m ọfụma otu ndị mmụọgwụ si aga ije anaghị aghọtacha ya enwe ike kịta ihe na-eme kịta emecha enwe ike ime ihe akịta ọkụghọta o nwere ka ọ bụrụ na ọhụ onye na-atụghọda anya ya onye ọ ga-agba nwụọ ọgwụ agbuo ya ọ dịka gị ka o gburu hapụ ihe a hapụrụ chukwu ka chukwu gbaa ọ bụrụ na mmiri ije tinye na mmiri tụfuo ya tinye na mmiri nyasị tụfuo onye ma ọ agọ n'ọfọm na ọ bụrụ ịgba ọkụ gbaa ya ọkụ tụfuo ya tụfuo ya aka na-ekpe m ikpe na nsọrọ ọjị mba nke a nago ugwu ọ ka mmalụ ọ dị n'ọfụ ka nsọkwa ọjọọ ọzọ anyị abịa na nnawa ọdụ mma efo mongasa na-enyosi ya enyo ka amakwife ya eme onye kezi asị na-eliri ọgwụ ọ pụta na afụ na eliri ọgwụ ọ bọpụta ọgwụ onye ahụ ka amakwife ya eme ya ị na-ekwuzi ka ya sị na ibe na-amaghị na ụjọ na-atụ ụjọ gị na ebe onye a nwere ike ịgba ọgwụ na-eme ihe ndị a niile ọ ga-ekpochapụ obodo anya ka amakwife mere ya ka a chụọ akwa ewu ojii mgbe chi na-ejibere mgbe oge ka dị onye a ọ ga-agụkwa ije mamụ ndị otu nke ọ bara anyị nke a windo mere eme anyị ka anyị chekwa na nke man nere pani ọ ya wụle ebe ahụ maka ọnụ ka anyị nwoke mebiri ọ ya alata aka mana
No. Ya afa. Udo na. Ka butekwa gị n'ogbe taa ka ife. Ke kunisi we nọrọ. Na anyị nọ. Onye ọbụla nọ mma. Onye ọbụla kwesị na ọma. Mana inogodo m nwa anya. Ịma na ezigbo iwe na-ewe m. O nwere one man na-enye ndị enyi m nsogbu. Onye? One man na this village. Village nke anyị nọkwa na ya. Kedu ebe ihe a? Kedu ebe ihe a? Gwagada anyị first. Kedu ebe ihe a? Onye nwere egwu. Obodo ọmabụ onwe ndị dị ka anyị. Ọ gịnị? Tie. Ihe chọkọgụ na bụ mara bụ. Achọrọ m ka unu ga nye ya warning, serious warning. Just gwabịa na awụpụ aka enwe n'ofe tupu ya wụ aka mmadụ. And ọ wụ aka mmadụ. Egosi ihe eji odogbu eme na sọ ihe anwa. Ọ gwụsigokwa m n'obi. Odogbu butu. Kekwa na afa the person. Kekwa afa the person. After Mongas. Ema onye bụ Mongas. Mongas. Agadi nwoke a na-eme emere n'obodo. Ama m onye ọna. Nsogbu adọrọ. Ama m onye wee butuo. Kutuo nsogbu adọrọ. Ama ka o si adị na ba kunkum. Anyị ebutu da man. Akwa ịghọta na. Anyị maka ya esi. Wee butuo na. Nsogbu adọrọ. Ewezi Ama ka o si adị. Now. Na guy. Ana anyị emeri ya. Anyị nọ n'obodo wee. Anyị agwa ụmụ nwaanyị ya. Nsogbu adọrọ. Ama ihe na-eme dị manụ. Ịma ka o si adị na ba. But ịma dị manụ. Ama m dị manụ, ama m biye. Ama m biye. Nsogbu adọrọ. Nsogbu ife ya na-aka ịma ka. Just olu echi like this na ya. Tete nwa na mma. Nwa ka ime. Tete. Jalu. Esna ha gị ogen. Ka aha m wụkwa n'ube. Ube. Ube bụ aha m. Ukwu ube ka pakia ka mkpụrụ ube. Tete lọ mkpụrụ ube. Ọ mkpụrụ ube. Mkpụrụ ube. Ọ mkpụrụ ube. Tete ọ nkwara ihe m chọrọ ịgwa gị. Ọ ihe m chọrọ ịgwa gị. Otu gwanị mgbe m ji ịgwa gị ya. Tete ahụkwana gị n'anya ọfụma. Ahụ gị n'anya. Na-agwa gị eziokwu. Sure. Tete na-agwa gị eziokwu. Ahụ gị n'anya. Mana chelu. Adị sure na iburo ube nke gị na-atọ ụtọ. Ọ bụrụ ube a na-agba na ntị. Tete mgbe ị racha ube m ka ị ga-ama na ube m na-atọ ezigbo ụtọ Tete. Dị sure. Na-agwa gị eziokwu. Ya bụkwa na ihe anyị na-ekwu bụ eziokwu. Just ihe nidebe ebe ị nọ bụ kwetagodi ekweta. Kwetagodi. Ka ezi ebe isi gotecha mmiri. Na it's came from Germany, but here. Germany. No. Tete. Onye bụ onye nka yichekwa ka ndị na-agba egwu. Ube. Kedu afọ ahụ gịnị? Ube. Ube. Ọwa ọkwụkwọ ube mkpụrụ ube. Ube mkpụrụ. Nya ube. Nna Germany. Etikwara ihe. Mba afụzi. Nna na sọ ube ka na-azụ. Ọ ezigbo aha m ube. Ube. Yeah. Ya, ube. Yeah, mkpụrụ ube. Ya. Onye aka nna gị balị kọ Ezigbo afa ma ube. Afọ abalị kọ ezigbo aha ma afọ aba m ube. N'ọgbagote nke na-eji eji. Ọ gịnị dị? Ube gị anụ amakakwana. Gịnị ka ọ dọkwa n'imetere? Dọkwa nke ahụ ọyị nwa. Ọyị nwa? Mụ na yiwa gị? Mba. Obele. Oke ọ fọrọ obele. Ọ dị mma. Kwụrụ ọtọ ebe a sheba afọ ọsọ. Ịwụ ọ na-adị ka ndụ efi. Kwụrụ ọtọ sheba afọ. Ị na-adị ka akpa ntu. Fọna be ọsọ. Ne ka ọ dị ka ị na-egbu aja. Ube ka ọ dị o. Ube ga-adị echi ga. Nenu ka ọ dị ka akpa aja. Nekwa n'oche me n'ube. Bịa tere o. Tere. Ịma na mfịa gị kịta ihe adị ka mposi. Akwụsịkwana mmiri o. Akwụghị ube siri ike bịa mekwutere nke iji eje ube nwa ruo. Ube nwa ruo mebie. Ịma na ị naghị emekwuru onwe gị ebere. Nya anyị na-echele ihe adị ka ụzọ dị mgba. Ọ bụrụ ihe dị ka anyị. Atị nga n'obulu ọdụ dị ka anyị.
Yesu anaka ube nwa aka n'aka pekpasa n'enu nya otipịa ya etipịa anakwa ekwu ịma na emere nne ọ bụ na ọ bụ hụ maka ọbara nya yi necha anya ịfụ ndị dị talụ mma ihe mee na onye na ube kịta chakwalu ọ bụ maka nke ọyị m akwaghị m oge ya anyị na-ahapụrụ m ya ọyị m akwa ofu mkpu aka ihe tiri wee gbapụta iro ofu mbọsị ihe ya retụ ọyị mbọsị achụkpo gị n'ime ha anyị na-eme bụ anya n'ime biko ị na-emechi mmadụ ntị mba ọ bụrụ ntị ka mma mechi ọ ntị nụ mana agwacha gị anwakwa na anwa onye oyigo oho iyi ụbọta ebe a maka mmevuri ka akpa aja fufu ube ọ dị mma esi anya bịa na anọ m ya awụ m nna gị mana ọ bụ na ọ dị ụta gị mana ya afụ na be m ana m eweta ego nna gị adịkwa m weta ego nna gị ekporo aja ọ dị mma ya ka m gwakwa gị bịa ube ịbịakwa ebe ọzọ ma manye ego ụmụaka ka alacha ma na ọ bụrụ m isi mmiri ọgwụ nwa nwoke a na-emebi mmadụ ọrụ nke a sị na afịa kwụkwụrụ ka nnata ya ihe bụ nwa na-ebepụla kịta Mangas! Nwoke m Mongas, ọ gị bụ Mongas a na-ekwu maka ya ọ gị Mongas gee m ntị fụcha anya gị ọfụma fụcha iru gị ọfụma ka ị achakwa ma ntị gị gee ntị ibe nna achọ ịbụ gị kịta wepụ anya n'ebe onye nọ ikwu ka na-ekwugodo ya na eficha iri ihe akpachakwu ma ntị ma ife nchọrọ ka ị ga-emu ntị tata hapụ onyemonye na obeche ka ha zuori gị ike ka ha were ndụ ha zuo ike n'obodo a oge niile ị na-edistọbụ ha ime nkwe ka ha zuo ike kedị fọ na-ekwudukwo sef ya na-ekpegoro anya ọ dịka o nwechara ihe na-ekwu okwu onwe ndị n'ebe a onwe ndị n'ebe a ọ dịza m ka onwe ndị na-ekwu okwu ọ na ikuku buchepụrụ okwu mma agwago m ihe nwe agwa ya na-ekwu okwu ihe a bụ izizi na ikpeazụ anyị ga-abịa ebe a ọsọ ọzọ anyị bịa ebe ọzọ ọ dị ka ma fechata ndị mmadụ ekwe na anyị makwa na eche m ikuku fufuru okwu chelu ụmụ akpụda na-aba ụnụ na-aba bịala ichi m nchi n'enu ma nchi asị m nchi inye gị nchi wụ ime ka nna gị nwee ugwu n'obodo mkpọ gị nchi mana nna gị enweghị ugwu n'obodo nenu ma nke a dị ka ene utobo dị ka anyị mụ akụ nne bịa akwa ifuru ka ihu gị na-adị ka nshi obeche na anyụrụ m n'obi nye akụ n'obi wetelu bịa na-eme m checheche nenu gị ma ka ntị ihe dị ka nke ene nyahụ unu abụ asị ụmụ ikorobịa nọ n'obodo anyị pụta unu apụta ndị enwe ya ma akpịsị n'ebe a unu apụta ọ dị mma nchike unu bịara ichi m mgbe onye ọbụla gbakwa kpuchelu na-enwekwe na onye na-apụ na-enwe na onye na-apụ onye ọbụla chịlụ ebe ka nna ga bịanụ ọzọ mgba ụlọ jaja ịgbakọ ihe ụlọ egbe ịtụfu mkpụrụ adịghị kama mma gbụ na egbe were m ya gba nka kwuru na n'ọfịa ịchọrọ ibu m ọgwụ ya ị nechara anya du anyị dị mmadụ ka anyị ga chia warning ma the man achọghị ifinish anyị o bupụtara egbe ịgbari anyị agbari ụlọ kara iburu anụ anụ anyị ke ka anyị na-anụ ebe nnụnụ atụ anụ anyị ịgbari anyị biko anyị anaghị arụ ịdị ọrụ nji afa Chineke nọ ndụ abịakwara idu anyị dị ozi ụbọchị ọzọ degoro anya man ekwele
Bye. Happy. Hey, happy. Hey, happy. Good. Guy bịara bebu udo adịkwa. Happy dadro. Ma ọ bụ na asị gị na udo odo, mana m na-asa asị. Happy. O nwere nwoke na-enye ndị enyi m nsogbu. N'obodo a. N'obodo anya. Ọ na-anụkwa maka akpị na-agba agba. Amalọkwa m o. Adọ m sure na ọ na-anụ maka akpị. Mana nsị ka m bịa kọwata gị na ọgụ nwa onye nwe ike solve the problem. Ude. Ude. Obi gị na-eju. Ọkụ ya? Ọ bụ akpị na-agba agba. Aga m agbara ihe ike ma gbarịkwazie nke m. Nwa nkịtị, aga m agbara ihe ike na n'ebe a chere m. Akwa nchere gị ebe a. Chere m ebe a. Agbarie m mmadụ ike. Anyumani. Keje. Akudodo. Why. Nakwa based on ihe angwa ge. And there yesterday. They are checking based on ihe angwa ge. Okay. Now my friend. Okay. Happy. Happy. Abe. Ana m agba. Gbarie m otu ọha. Nna this game ma ọ na-agba ezo. Onye ama ọkwa my phone na ọkwa my final. Ị ma azị ko sa dị. Na wa for you. Anyumani. Na. Kalige egwu na. Na wa for you. Ngwa kai ba n'ime na. Kai ba n'ime kai chachie. Ọkụ yota. Manga makanisi na bem ya kelo. Ito na bem di. Nke ọsụsọ na agba ya dị nsọ na ọ bụrụ nwa nwanne nwoke ka ị ga-adapụ. Mba! Anya, there is a message from the gods. O nwere ozi asị m na nzie gị. Asị m na ngwa gị na gị rapụ obeche na onyime aka. Ị ghọtara na? Asị gị zie m. Ndị one naziri. There is a ozi asị m na nzie gị. Ị ghọtara na? Ọ dị mma. Okay, obeche na onyime onye. Ọha abịala. All my ancestors. Ị ghọtara na? Ọ ka mma ka ọ bụ nke gị. Ọ ka mma ka ọ bụ ancestors nke gị gwara gị. Ngwa na-ekwu. Ị ghọtara na? So, rapụfe aka n'obodo. Ihe anyị na-eme n'obodo, rapụfe aka ka ha nwere onwe fa. N'afọ onyime onye na obeche. Mmanụ onyime onye na obeche agbagotego. Nna, nke gị adịkwa egwu. Ndị na-eyichekwu m ihe onu. Abị ka ị na-emetụ aka. Ọkwa eze mmụọ ndị South Africa ka ọ nke ndị Young Men. Ị na-anụkwa? Bịa dị anyị. Otu isi ekwu okwu kịta. Ọ dị gọs otu a ka isi agwa ndị gọs nwe okwu. Ka ị na-amụ amụ. Ọbụbụbụ. Ka m gwakwa gị. Iwuru afọ ọnụ gị adịka nke nwa mkpe nwa be m ụlọ iwuru ya bata na be m ọzọ echi ngọnụ na. Maka ọ ka mma na dị gọs si na ewu m ozi. Lee anya. Gọs nwa nwoke ka nwaanyị. Ọkwa mmụọ bụ akpị. Mechifụ ọnụ nene akpị. Nene ihe iyi ka ndị na-agba ojerima. Nenu akwa ọ dịkwude mmasị efu ka ọ bụ ndị ancestors gị gwara gị na ọ bụrụ the gods. Mmụọ bụ akpị. Aga m agbarikwe gị ụtụ ọhọ. Eyi agbari m ụtụ ọhọ. Ụtụ ọhọ. Ịgbarie m ụtụ ọhọ etiwa nga otele. Ezigo ngozi asị m zie gị. Akpachikwa nge nkịtị. Ọ bụ na ọ bụrụ ewere m aka na n'ime yiri m necklace. Akparị gị akpị. Anyị ga-enwe. Ọzọ ntigbu akpị ka m na-eme ọzọ. Aga m agbari gị ụtụ ọhọ gị niile. Aga m egweri gị akpụ ọhọ gị. Oke. Bịa. Akwa ọsụsọ a na-eso n'azụ. Adị nsọ na ọ bụ nwa nwanne nwoke ka ị ga-aga dakpo. Eze mmụọ. Bịakwa bịa mechaa anaghị mafụ. Anụ ọbịa. Gbachie gị nkịtị na onyime onye na obeche. Nke a ka bụ mbido. Ị na-adịkwa ka ewu m nwa hapụrụ akpụ. Oyimoy bịa. Kekwa nke na-akpọ gị. Maazị Ọkafọ ya na-aghọta. Kekwa ka ịdị otu a yiri atụ.
ife na-eme Maazị Okafor ya rahụta. Onwe gị na-anụ ọgụ n'ụzọ. Onweghị m na-anụ ọgụ ma kwefu nwoke a na-akpọ Mongas. Mongas emekwa m ife n'obodo a na-abụzi mfụ Mongas ọ na-agụtụ m tigbuo ezogbue. Maazị ozi tigbuo ezogbue, I'm very confused now. Maazị ona nọ na I just want to kill. I want to kill. Maazị. Hey! Mongas n'ụtụtụ, Mongas n'efifie, Mongas n'anyasị. Anyị agbapụduru na onye a. Kedu ife mma ji isi kota n'obodo a? Anyị agbapụrụ ya agbapụrụ. Amara m ya ya akpụ. Amara m ya ya akpụ Maazị Okafor. Kedu ife ịchọ ka eme kịta? Maazị. Maka na m nwee kwuru ebe a, m nwekwuru okwu ka m si ekwu okwu. Ha chọọ ibe anyị eme onye a. Na ọ na-enye anyị nsogbu n'obodo a. Mongas echeku m kọmputa nke bụ na adị m nchọka nwa mmiri tọgbu iko Mongas ọsọ Mongas ka m na-eche Mongas nka Mongas ọsọ anyị akpọbụrụ Mongas ọsọ n'obodo a Ọkwa n'ofu okwu akwa anyị niile na-ekwu. Mmemekwa ihe o Mongas ọsọ ekwe na ọ chọwa mmemekwa ihe anyị mmegodi obere ife ka ọ fụgo n'anya. Ịma ife nwee ike amamiya na-akụzi ịma ife nwee ike ime amamiya na-akụzi mee ka anyị fụ na mgbede echi. Daalụ a na-emekwa daalụ mee ka anyị fụ na mgbede echi. Kwebu ya bụ uko obe ego na mgbede amamiya na-akụzi amamiya na-akụzi ụbọchị na mmadụ Teti afọ a ka eke ime Ọ dị m oyi. na be gị ka m na-agakwa kịta ahụ. Be m ka ị na-aga? Be ka m na-agakwa. Oke, jebe ebe a jee maka ya bụ maka nke anyị na-abịa ebe ezuro m ezu ebe a. Teti ọ gị ka m chọtakwa m chọrọ ka m gwakwana gị tengod na ị pụtara ihe mgbe fụ gị eziokwu ọkwa ka m kwana gị na ịhụnanya nwụkwa n'ebe ị nọ dị nnekwu ọ bụrụ ibu. Ịhụnanya enwe n'ebe onye nọ. Teti ịhụnanya m nwere ebe ị nọ. Biko mechie ọnụ mechipụ m ọnụ ube. Mgbe izizi bịa achọta m ajụrụ gị ube ya ọ kakwara aka esi m na ụka. Teti agwa gị oge ahụ na ube m kara aka. Nwoke mechie ọnụ. Ube nke m lachara ka nke m alachara. Ube toptere edise ma ya fọzi aka. Esi na ị na-achọ m. Teti ihe nchọkwa na ịbịazi kịta abịa ịlụ gị alụ ọ bụzikwa ihe ụmụazụ. Esi na eme gịnị? Ịlụ gị alụ ọ bụzikwa ihe ụmụazụ. Afọ m na nke a ozigo n'egwuregwu na-apụta obere chọrọ ịnụ onye ọ bụ isi adọrọ ya mma. Nwoke m dị ọ chọrọ ndị saizi gị mụnwa bụ Teresa ka ị chọrọ chelụ ka ya wụ gold Germany gị ile gị ya jema ka ya ha ya ta ube. Teti ihe m na-agwana gị na-awụla m chọrọ ịlụ gị. Gịnị na ị na-akụ kịta amakọtakwa m ihe ị na-akụ. Ka m gwa gị ka m bunye gị uche ime ife dị gị mma ijelu ọnwa olu ife nwa akpụda nke ahụ nke ya na ihe na ịmara gị na ụnụ nọ n'ofu ụgbọ emere jues ya tekwa nlu ube ka ị na-agba na-agwụ ihe na Teti You right, don't pay money. And now, Dikeh. Hello. Dikeh. I to go to my house. You are connected to me, so what you can check. I do it in a was good one. Maazị Okafor. Ndewo. Kedu afrozi gị? Kedu ife mere? Onye a ka anyị na-abịa kịta ndị amụ na ha na-emekọ ha pụtara n'oge ọ kịta ha na-apụta. Na ndị a bụ ndị ịkpọtara. Ịkwala akpa obi. N'ọzọ ka ejewe eje ụka n'ọzọ. Ife mere na anyị esi na nke Maazị Benson ka anyị chabụrụzie gawa. Anyị agawa ozugbo n'oge ka anyị ga oge adịrị. Ọnwụ egbuo ka akụrụ aka ọ na-enye mmadụ nsogbu n'obodo.
Ya wa chief talam n'ụzọ ma gafe. Fam n'ụzọ sir. Mudo de ru Chelo. Onye. Ogidu ndị a wee bịa. Iko ga-ejugo no. Hey! Okay, na-agwa ofe. Ịkpakwa masị ga n'aka. Taa wota. Ihe ha ka iji ju. Mpịtị ya ekweta. Mechi ọnụ. Asịghị na mpịtị ya ekweta. Mechi ọnụ. Mechi ọnụ. Bịa onye m. Onwe bụ ọzọ ịfọrọ. Onye m agwa m achị n'enu m nche. Ma nke a dị ka igo no. Nya ihe mere unu mbọsị ahụ ezubeghị unu. Ma gị nwa nchi. Hai, ihe mere unu ezubeghị unu. Mụ akịra akpọ nwa. Nene afụrụ gị ido. Unu kibugoro onye ọmọ iko na-eme ni. Akwụnne. Anya anyị dị ihu. Yoni ka ọnwụọ. Okay next time. Wete ọzọ. Anyị agbaji ọmọ ọkpa. Udo dị ka na. Udo dị ka na. Nonsense. Onye na-enye anyị nsogbu n'obodo. Yeah, Mongas of Nopanunu. Bye. Mongas in Nopanuno. Yeah, I saw it. Nke a idu ntị ka eyi kwapụ. Eyi kwapụ na ka mụmụ. Gụnụ mere? Nna ya. Ọkwa ụmụaka ụtọkọrị ma ụtọkọrị. Onye ụmụaka gụnụ mere? Maazị Okafọ na Benson. Kpọta Onyemoyi na ndị agha ya. Najide mbọchị na anata ụnụ. Kwụọ m ihe pinka atụbeghị pan. Maazị Okafọ na Benson. Gịnị ka ị na-mere na ji wee kụgụ ndị ibe a? Nna, ike fụrụ. Na-asị na mmadụ eme n'ihe ọjọọ n'obodo. Onye ahụ ebe nọ ya egote. Ịhụ ihe ụmụaka kụrụ mbọchị a. Ụmụazị a wee kụgụ ibe a. Hey! Na gụnụ mere? Gụnụ mere izi m ozi zitere m? Gụ hafụ ụmụazị a wee kụcha anyị ife a. Ị ka anyị zitere m ozi ka ntị ebe ịchaka. Ewu ata m ibu n'isi. Ụmụazị a wee jide gị wee kụtọkọ ọgụ wee kụọ gị ife a. Ihe akụrụ ya nọdụ ana ka nna akọrọ gị akụrụ na ọwụghọ ihe ụmụaka akụrụ m bụ ebebe echeta ebebe ọkwa mma ka asa apịa n'afọ igede ịkpọ igede ịkpọ nke kpọ ebe mere ị kara ịgwa m ka m bịa tie ụmụazị a ka nti ebe abadaba ma nke n'ebe afọ ọnụ dịka ihe akpọpụtara na nga ụsọcha ahụrụ m onugbu akpasa n'anwụ. Ị kara ịgwa m ka mgbọ ụmụazị a ihe ji wuru odogwu. Aga m eme ụmụazị a ibe. Aga m eme ezi ibe ka mara na onye ebe a metọrọ aka wee ezigbote aka ọyị. Izu enjoy na abaghị uru abaghị nyapa n'anya. Asị na ha kara abụọ ga ya agakwụ akara agba. Maka ọ ga ya agakwụ
kara agba mbọsị ọzọ fa ji abịa anyị ji eche efe mbọsị fa kara na anyị ji evuru ọgụ a jekwuruzi ebe mụ na gụnụ hafuzie sọ na ejimelu akụ maazị ya ncheke onye ka fa na ma na-ajụkwa ese famakwa ibe mere na Igbo ukwu ejide m onye njide ekwurikọsị a na-agwa m ji ndị Igbo ukwu ewu ata na ibe n'ise hapụ ibe odogwu na-epe mpe odogwu pere mpe mbọsị akwado m akwado ya ka nwatakịrị ahụ ga-esi tọkọrọ ya mana nke a akwado m akwado adọ m ka m na-adọ mana nke a m na-adọ ka m na-adọ mmechi ụmụazị a mmechi echicha mma agwa ibe eji akpọ m Ikemba Agụata Ikemba Agụata ọmụ ha mmetibe mmọnwụ afụ n'anya biko kedu ihe m na-ewetara gị enye na onwe m kwuru onwe ibe na-eweta m asụ m abịa malite mere iji njem na onweghị ihe nwere ike imeta mba onweghị eje m abịa ma ana asị m na ọ nọọ ya ọ bụrụ na ọ batasị ya na nna m bụ Onowu chọrọ ịfịa na mgbede anya anya gbaa mbọ ka ọ fịa na mgbede a biko ka ekwana nke bụ na ya na-achite biko ị ga-agba mbọ ka izi ezigokwa m n'ọkwa gị ka m fụ n'ụlọ ezigokwa m gbazie mbọ ka izie ya nekwana nwa maka na ịbụ nwa Onowu mara ama nne gbagbawo ya ebe ahụ
nna anyị nwere ego ọ na-enye chukwu gị afọ na-enye mmadụ akwụkwọ ya ebe ọzọ almost simple. Ka ife na-esere gị na Benson na Okafọ iji je kpụfapụ je na nke ndị uwe ojii gịnị na-esere gị na ihe ndị akụrụ m ndị ha kụpụrụ m kacha n'anya na gịnị mere eziokwu amaghị m na asị ha kwụsị ịdakpo ụmụaka ụmụ anyị nọ n'obodo anyị ọ bụla esemokwu nke bụ Benson nwa nwanne m nwoke ọ makwa nọ ewu ndowere n'ụlọ mkpe ncha gbara ọra nwa nwanne m nwoke kpụrụ ewu fụta ọtụtụrụ ewu nzuzo ya na ndị bie mbịa kwuo onye mbọsị anụ a ọ bụrụ o mere ọ gachata onyemonye na ndị bọyịsị abịa kwụọ m ete nke anaghị akụpa mgbe ife a na-eme o nwere ka isiri gwa m onye otu ya mere nchefu ka m mere mana ọ bụ na m gwara gị mgbe ihe a mere ịfụ ka ntị mụra mgbe ahụ ọ bụ na m gwara gị mgbagbu ka eke ṅaa ntị mgbe ife a na-eme ịgbarụ m ichefuru echefu nọkọtazie onye chetara gị ya wee rụzie nke ije n'aka nke ndị uwe ojii ịmakwa ife ha pụtara na o nwere onye nwere ike iwetara onwe nsogbu dị onye nwere ike idozie n'obodo a ọ bụrụ ndị uwe ojii ife ma ọkpa n'isi chekwube ndị uwe ojii Mongas mgbe niile na-akọ abụ ife nchọrọ eme ife m na-agba kịta na-eyi kịta jee ịmalite isi kpụga ndị agha ụkpọrọ fa jere nkiri uwe kpụpụtakwa fa kịta kpụpụta ha anaghị eme ọ bụrụ na ịfụrụ ihe ndị akụrụ m ọkwa oke mkpu m ka m na-ekwu isi nka kpọpụta ọsọ ọkwa maka oke mkpe m ka m na-ekwu maka oke mkpe nji agbara ọra ha tara mgbe kpọpụta mgbe e mechara ekwu okwu mkpi na-enene onye nwere mkpi maka mkpi nwa ya dịpụsị anụ ka ọ tara ka ọ dịghị mgbe e mechara ekwu okwu nke onowu aga m na be Benson nwunye vuru ụzọ machafụta nsị ya na-abịa m ịfụ na ọsị m na nọ ama m ọsọ ka ọ na-agba emechaa ihe ejekwa ebe a mgbe o jiri apụta si ya na ọ bụ na m afụ ha ife egwu m akụbara na ọgbara ya ọ m osisi kpọọ ụnụ aka n'ọnụ bụzi na a na-adịrọ mma na be anyị kia ife a one dị ebe a ọnụ ụzọ one ka eji akpọchi oke onowu kia ka eji akpọchi ọnụ ụzọ ejikwa akpọchi ọba na ihe ndị ọzọ gasị afụrụ m na ihe a ikpọ ka ebe a bụ ihe eji mmadụ nwere ike ịnọta kpọchi ụzọ pụtakwa akpọbụ na akpọgịrị akpọgị ị na-ajụ ka ebe onye ka nwere onye njikọ ihe mba onye ka ha na-alụ ya ka ha na-alụ anụrụ m akụkọ ụnụ a na-adịghị mma ka ụnụ na-alụzi anụrụ m etu ụnụ si ibu ihe mmadụ ma ụmụ agbọghọ nke ụnụ dadụ ma mabụrụ makpu ọfịa mba ọbọkwa anyị ma mba ya ka anyị na-alụ ama m nna gị bụ ezigbo mmadụ ka eke ibe asị ụdị mmadụ dị ka mba bụkwa m ezigbo mmadụ onowu kịtịkpa gbagbunye oge anya ịbụ ezigbo mmadụ kịtịkpa gbagbunye oge anya ala gbagbuo m nekwuru onye nke a ka ibe ụmụazụ kịta ka ibe hapụ nke ekperima nke a mụ ama na-ekperima onye nke a bụ na-ekperi onye ahụ nke na-akụ n'ụmụ kpọị ntị m ahụ fụrụ na onye nke anụ abịa ị nwere chugị zọrọ gị na enweghị m agụba ịfụghị ya biko o nwere ebe a na-anyụ mamịrị ebe ọsụkọ ome gịnị onowu ịfụrụ nwa na-akpọ onyemonye nye nwekwana mbọsị ọbịa na be gị si na ọ bịara izi ozi o nwekweghị ozi ọ na-abịa eze na be mmadụ ọkwa ndakpo isi nye amịrị
mabona ngoya nga ngoya nga ono kwa no ko de nyoma amre ba kwa no ko de onwe kwa amre na anyo ọkwa na nwa gị nwaanyị nọkwa sikwa ya bakwu no bido taa dịrị gaba onwe onye nọkọtara zite mozi na ejiri metụ ya aka etiri afere ya aka gị na ọ bụrụ na a na-ahụzi ọgụ maọbụ ehuru aka na azụ na ọ bụrụ na agbaburu ha ọmakpọ nnụ ha anyị ma etu esi eso ụdị ụnụ anyị nọ obodo niile akpọkọrọ ụnụ tuige jee ebe anyị eje dobe ụlọ anyị ma etu esi ebe mụnwa ya eje aka chọọ ndị uwe ojii ka abụrụzi onye ọzọ ya achọ ndị uwe ojii mana n'onwe ya agwa ya ka ọ hapụ iji afọ anya akụsasị n'obodo a o ji afọ anya akọ asịrị n'obodo a nenu nchi akwịbịakwa ọzọ ya ejizi m afọ anyị na-akọ asịrị ife mere na bụ mongas ịnụrụ ifufe akwụrụ ejikwara afọ ha akọ asị na o nweghị ihe ọjọọ fa mere ọ bụrụ onwe ife ha mere bịa gwa m ọ ya adịrị gị na mma bịa gwa m ka ya eji ha na-akọ asịrị bịa m gwa m sọsọ ọdụ mma Jekwen space, monga, soko maka jekwen space. Mma ka onye nke asịkwa na Ima nke ya bụ onye monye. Ọ na-akpa ike dị nkobere. Hey, ọ bụkwa obere. Ọ na-adakpu, ya ovukwe n'ukwu propela. Ya ovu n'ukwu propela. Nke na-aza propela. Eji adọkpụ moto. O ji emezi gịnị? O ji adọkpụ ụmụ nwaanyị. Mgbe ọ bụ na ọ bịakwa na be gị sị na ọ bịara izu ozi. Gbaa akwa. Sekwa nwa gị nyazekwa ọfụgwọ onye mọ nya gbafukwa onyekwala nka nnọdụ obele ka ha gakwuo uru a nwere ike ruo n'ebe na ha na-eche m ka akụtọkọrịa m ọzọ mana ọ na-agbachikwa ma nkịtị ihe anụkwu ya ọzọ ya ụdị ndị a nọzi na be anyị Mongas na-eche m anya wee kọtọrọ m n'ihu onowu ọkwụghọta wee fiile na onye ememe isi abụọ n'ihu onowu amami na ata na-ekwu wee jide onowu wee gbuo onowu ya stọpụ ọmụ from inyu mamịrị nnekwa ka isi pa dị mmamịrị ya afụgo m na ife a etili ya eluru ya na aka ya etikwu ya ọzọ ọkwụghọta anyị etikwu ya ọzọ kịta anyị agbajie m aka anyị agbachikwu m aka alaiki m na-ekwu anyị agbachikwu ya ya yi fụ ọfụma ruo ya n'ala ọgịga ahụ eruo ya n'ala Good afternoon. Ọkwana asị nka m bịa kelee gị na ọga m bensi na ọ batago. Nna biko onye ka nsị ka m bịa kelee gị na-egbanika. Nwa na onwe gị na-agbanika. Ebe ọ bụ na ibere akwa bịa zie ozi agba mbọ fụ na ejiri gbapụta ya gaga. Nsikwa onye ọbụla ya bụrụ ya ka m fụrụ na be m ka m mara ife na-ese okwu a. Nna anyị ọya abịa ọkwanụ ọ sị ka o jee nata ọgwụ maka o nwere obere arụ ọkụ m wee sị ka m gbalụgodo bịa kelee gị biko nna anyị ịgbanika ọ bụrụ na ọ pụtaghị ebe ahụ ya jee nata ọgwụ ana m ajụ ị gbalụkwa bịaba ịbịa kere ma ịwa kakwọ maka ọ dị gị nnukwu mkpa mana nya nwere nwoke ahụ ọ dịghị mkpa ọ ghọtara ọdị ife na mmerenụ iwe na iwe nna anyị ịgbanika ike ga-afọ ha nna anyị ike ga-afọ ewenere ya iwe mana ọ kpatara akịta anyị ya abịa o nna anyị ọ ya bịa nke ihe akwa ya n'azụ bịa maka ama na oyi ekpe bịa na oyi akwa ya n'azụ were bịa uru isi a na obi ya dịrọ m ana m enwe obi ya nụrụ n'omume
iwe n'iwe biko ọ bata ha ọ na-aya eso ọ bata ya ọ bụ na ihe akwa ya n'azụ ka o were ịkpọrọ ya n'azụ dịba nye nwa ka sị chọrọ ịfụ ọ bụrụ na ihe esokwa kpọrọ ya n'azụ dịba ka ọ na nna achọpụtara olise ka o were pleti ose nna anyị biko iwe n'iwe ọ bata ọ ya bịa nna anyị ma ewu m tata ụna ya haba mụ na ya ije halarụ n'ime na mụ eje halarụ n'ime na ka m gwa gị agwa maka ma ị na ha amịarị ka mụzụ ebe ọ bụla ị nọ gakwa ya kpụpụta m ewu m o iri oke mpe rie nne ewu m ma ọkụkọ gịnị ka jiri isi kotere teresa teresa ga kpụpụta m ewu m o ọ kpa n'ofe ya halarụ n'ime na mụ ya halarụ n'ime na anya bụ ya nọ n'iro taa ọ ka mma ka ịbịalụ mgbe eji agba izu ọfụma nnekwe ịmala ebe a na-akụta akpati ozu jee kụta akpati mụ na tere ya aba na akpati akwa ehuru oke mkpi m nke a ka mmadụ nji agbara ewu ndị mmadụ ka m fụtara mbọchị a mkpi ewu adịghị nke ka njọ kịta bụ na nne ewu m ishom o nweghị ihe nunu jizi na be m Teresa bukọchara ife a niile ihe a bukọrọchara Teresa ọ bukọchara Teresa ha bukọrọ Teresa na nke nna ka ahụ ya mana ọ dị m ka onye iwe onwere onye ya na ya na-anyị manụ ibisho ọ dụkwa ka onyemonye ka nwa na-akpụpụ ewu onye nwe onyemonye enyi ya nwoke ị na ma amakwanụ wee na-ajụ ihe ọ na-akpọ na onyemonye bụ onye m chọọchị agbasa onye m chọọchị agbasa mana bụrụ onye m jesi nwoke ma na-akpa akpati na-akụta m akpati ya bụ onyemonye onye ma ọ ya nyere m akpati nyete ekwenye fon mba na ejebeghị akụ akpati mba ejeghị akụ akpati eji nwe ka anyị setụrụ anyị ejebeghị akụ akpati mgbe ilu osi ya akụta akpati nke gị ofu onye ya ba n'ime akpati ahụ agwụ m nwa onye ba n'ime akpati ahụ gị nwa ya ba n'ime akpati nyete ekwenye fon aga m eji isi nkoro n'ife agbasa na m ọbịa ka m setụrụ aka esi bịa eti isi ọwa ọdụ mụ na gị na nwatakịrị na Teresa owo anọ m na-ekwu maka Kezaya ama m na Kezaya obere obodo ka ọ ka ama m na nwa nwanne m nwoke bụ Teresa nya ka ekwesịrị ịba Kezaya ọ na nke ka bụ njọ na onweghị ọ naghị emefu nke ka njọ
Ona na keza. Motion enwe mankasi. Oka kunjona. Good morning nenkete. Good morning nenkete. Mata kira kene. No inyo akele kere genyo. Mangasi mari ihe mere onwe gị o. Maka ofu mbọchị kịta nwatakịrị were ụdọ kiri gị kefe afịa. Ọ ka mma ọ na mkpọ nke nwa na-akpọ ube ma ube nwa ma ubeche ma onyemonye ọ bụ na ha niile ya agbakọ aka nnụrịa ha na-atọ tụkọ ego nnụrịa jebe onwe uru ọbara ọ dị nke ihe mmemme mma ga chọọ ka ị ga lebe nye ele n'afọ ka ọ lee nye ele were goro ihe ofu maka ndị akịta mma edunye ha ndị atri nke onwe mme ka nnata ha ego kịta onye ọbụla agba abụsị na anyị ọ dị m ama mme ọ bụrụ olile ma ube nwa bịa nụrụ ube bịa nụrụ ya na onyemonye na obeche ha niile anya kama m Keza ọkwa nkụ ka asị ndị akpata ma ọta ifo m ike adịghị ka m isi n'ọrụ a na-eme ka adịghị m ebe ihe nje nke nje gị ebe ọbụla na-enye mmadụ nsogbu asị ka njọ gị ọta m ụdị nsogbu mongasị na-enyezi gị n'obodo a ma ọ dị ka nsogbu nke ọ na-enye gị kazi nke ọ na-enye m onye m ya bi Madị m onwere ihe m ga-asị na ọya ka mme mongasị onweghị ime ya na-eme ihe na gịnị mesịkwa oke ka njikere gị onwe ka o si wee gbaa gị asa ma ọ bụ gbaa gị ihe dị ka asa maazị Igbo mmadụ asa mana kemgbe ụtụtụ ka m nọ n'ebe a na-eche na-akpalụ mgbọrọgwụ m mezie ha gwa ihe maka ama m na ya agafe n'ọnya ka m fụrụ nsị ka mkpọrọ ka mmalụ gị ahụ ọ dịkwa ọ dị mma ọ dị ka na-apụ apụ ị na-eme njem ọ maka ọ dị mma ịpụago ahụkwado nwere ọzọ n'ọhịa ọ na-abụ ngachi ikwu ihe mgbe ụfọdụ ọ na-agba m nchefu mana ọ dị ka m echetara ya kịta masị m dịka kezara na gị na-eme mma ọ bụ na onye kenye m nke maka njide m nke m na eme nwata ka emele bie obi adị ya mma na nwere ibe ọzọ na mbụ mmiri n'ọnụ adazi anyị ka nna sọ bụ na ya enyebi m obere ka alọ n'ayịgo mongasị alọ n'ayịgo mbọsị ọzọ ị na-ege m mbọsị ọzọ ị ga-akwụsị n'ezi wee common sense anyị ọ gwepụrụla m aka jos advaka mbọsị ọzọ wilugiti na ozu nwụrụ anwụ kapịa ụsa nwoke malụla mechupụgo ọnụ ule nne na nọfịa nchọrọ inyere aka nne n'ike dị ka atapelete naira nke ọ nawa ike
nna me ka nyele gị aka ịfụ ka oyi ka achịkwa egwuru ọbịa amama nke ịhụ ka ọ dị anụ ọfịa ọ kakwa mma na m ga-aga were siripas gbado siripas karịa mmụọ ya gbado anụ ọfịa dị ka ya nne me ka nyele gị aka na-ezuzu anyị ka nwa kpuchie anụ ọfịa ike ichipe mba chalo ọkwa m ngasị nke m na ya bi ka nna akọ maka ya ngasị ọ dị bụ ọ na mbeja aka mma ihe na-eme maka na ikwere otu wee bunye ya bụ nne ka ọ mịa gị onwe gị sị mmakọ na taa anyị na-ekeza ya anyị na-eke ya mana nwere ọjọọ mpleva ikenye ya nkenye biko na-ekwu onye a ga-eke ọmụ ya nwanne mpa biko ka nnụgo ihe kenye ya ihe ekenye iwa kenye ya nke go ịmara ọ bụ na nna ya nọ ndị m ga-ekenye ya mana akarịrị ogo nkịtị kenye nne ya ọrụ taa efe nkịtị iwe na-ewezikwa mmụọ atụrụ mmanya na mmụọ gasị ya jụ ife ụlọ mmadụ ka ọ bụ nye ya nke gị biko amaghị m ndị ife a na-agụti ya Azụ mangala mangala ugiri Use calapa. Era que nada. Otakapo, ketepa. Jabi ne jabe. Anọta uche na mma bịa nye ego ka ọ ga were ego m gogbuo onwe isi bịa ji apịa kịta ekokweghị ose onwe ichefu ngwa ọ ya dị n'ime ọ dị n'ime o Chineke nna ọkwa iwetebeghị ihe nwe ichefuru ọkwa mmụọ ga na-ana ka nwa ahụ mmụọ ga na-ana Ego ka ị na-ere uga ọsọ 30,000
30,000. Hey, what about too much? Can't go 30,000. Oh no, we don't 30,000. Where's what? We're going to high check. I go one queen here. Make go like that. Over 5,000. Nearly 5,000. Cake is not anywhere, it's 5,000. I want to go down on every Bruce Weaver. 5,000. But you have to go so. Go so putawo. Ya, nwoke na-egewu. Mụma na-egewu. Ịkpawa gị ewu. Aha na. Ị na-akpazi ewu. Ọ bụla ewu nke m ka m na-akpa. Nke wa wuru ewu nke gị. Oo, nya ọ bụ na m abịa ya. Unere ewu. Nke wa wuru ewu nke ifu ara ewu n'afịa. Ọ ewu gị. Nya nke bụ ebe ọ bụ na m furu ewu. Ya na m amazi ewu m. Imere ebe a bidoro afọ gị na ya. Ma mejọrọ afọ m na ya. Nya ihe ojii na ọcha ebe ọ ifuru ewu ihe ojii na ihe ọcha na ya ewu. Nekwa yi na-edewe iwu ka iwe ewu a. Amamifere akọ. Ya, ihe kwe gị gwa ihe kwe gị. Ya, bịa dị mmadụ bịa. Ihe kwe gị. Ewu. Ya na onye ahụ bụ onye sewu. Agabụrụ m onye ori. Ọ bụ onye sewu. Chere si onye sewu. Jee ka ngwa gosi wee mere. Jee gosi me. Onye mo chere na aka chere ka ngwa kias me. Jee ka ngwa kias. Jee mo. Ewu onye mo onye. No becha kunyere m ka m bịa ree n'afịa. Se nne ebe a na-eche ka ọ ha bata afụfụ m ya. Ifufe ya. Onye ma ya n'ọrụ ya. Onye ma ya n'ọrụ ya. Mgbafute wa n'isi. Onye sewu. Bịanụ neti aha, neti. Onye sewu.